ọma ndewo no. Ụmụaka Igbo ndewo. Isiokwu anyị bụ asụsụ omenala nne na nna anyị agaghị efu. N'ihe nkụzi nke taa, anyị ga-eleba anya na akpaala okwu nke bekee kpọrọ idioms. Idioms is an expression in the usage of a language. Group of words established by usage as having a meaning not deducible from those of the individual words. Igbo idioms are expressions that add beauty to the Igbo language and convey wisdom. They are used to convey deep meaning and to show respect for others. Akpala okwu bụ okwu ma ọ bụ ahịrịokwu nghọta dị na ya dị iche na mkpụrụ okwu eji mee ya. Ka ilu akpaala okwu nke bekee kpọrọ idiom bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Akpaala okwu bụ otu n'ụzọ esi achọ okwu mma n'ụzọ gosiri ihe omimi, nke bụ ụzọ esi ekwu okwu dị omimi. Njirimara akpaala okwu na ihe ndịiche dị n'etiti ya na ilu. E nwere ihe dị iche n'etiti ilu na akpaala okwu. Ha gụnyere: nke mbụ, akpaala okwu na-adị nkenke karịa ilu. Ilu na-abụkarị okwu nwere nkeji abụọ. Ọtụtụ mgbe, anaghị enwe ihe jikọrọ ihe a kpọrọ aha na akpaala okwu na mpụtara ya. Mana n'ilu, mpụtara ya na-adị n'ihe a kpọrọ aha. Ọ dị mma ka anyị leba anya n'ụfọdụ akpaala okwu na mpụtara ha. Nke mbụ, ọ bụ edi. Ọ bụ edi. Nke a pụtara na onye a na-ekwu maka ya na-ehi ụra nke ukwuu. Nke ọzọ, anya dị ya n'elu. Anya dị ya n'elu. Nke a pụtara na ọ naghị etinye anya n'ihe nke ọma. Ọ naghị etinye anya n'ihe nke ọma. Nke ọzọ, ọ kwatara agba nne ya. Ọ kwatara agba nne ya. Nke pụtara na ọ na-eme ka nne ya. Nke ọzọ, ntị chiri ya. Ntị chiri ya. Nke pụtara na onye a na-ekwu maka ya anaghị ege okwu a gwara ya. Nke ọzọ, aka kpara ngaji uru egbu ọnụ. Aka kpara ngaji uru egbu ọnụ. Nke pụtara ịhụ ihe ọma obi atọ gị ụtọ. Nke ọzọ, ọ na-eme aka abụọ. Ọ na-eme aka abụọ. Nke pụtara na onye a na-ekwu maka ya na-ezu ohi. Nke ọzọ, ịwa agba. nke pụtara a
ga-ata gị ahụhụ. Nke ọzọ, edi suru ya ọnụ. Edi suru ya ọnụ, nke pụtara na ọ bụ ajọ nwa ma ọ bụ o nwere agwa jọrọ njọ. Nke ọzọ, o nwere isi ike. O nwere isi ike, nke pụtara na ọ naghị anara ndụmọdụ. Nke ọzọ, iti aka na tipa bụ aja. Iti aka na tipa bụ aja, nke pụtara ihe na-agaghị amịta mkpụrụ. Ọ dị mma, ezigbo nwa afọ Igbo na-ege m ntị n'ụbọchị taa. Biko denyere m n'ihe ntụnye nke akpọrọ comment section ọmụmaatụ akpaala okwu ọzọ ị ga-achọ ka anyị leba anya ya n'ihe nkiri ndị nke ka na-abịanụ. Ka anyị jiri egwu nke a dọbiri ebe a n'ụbọchị taa. Ndewonu.